ndị be anyị, ndewonu ndị nke m. Abịakwala m ọzọ taa ka anyị mụọ ihe bụ omee ndị ọzọ. Nke agba abụọ bụ igosi ịhụnanya. Ị kwesịrị ịbụ nwa amaala Igbo na-egosi mmadụ ibe ya ịhụnanya, onye na-achọ ka ezi ihe na-abịara nwanne ya, na-abụghị ihe ọjọọ. Ịhụ ihe ọjọọ na-achọ ịdakwasị nwanne gị, igbochie ya. Ịhụkwanụ nke ọma chọrọ ịbịakwasị nwanne gị, inye aka mee ka o ruo ya arụ. O gosiri na ị nwere ịhụnanya ebe nwanne gị nọ. Ọzọ bụrụ ịkpọ oku nri. Ọ bụrụ na ibute nri ka ị rie, onye nọ gị n'aka esi ya, soro m ka anyị rie erimeri a. O nwere ike sị gị o, ma ọ sị gị mba. Ị mara na ọ chọghị irinụ, mana ịkpọla ya oku nri bụ ihe kwesịrị ekwesị na nwa amaala Igbo ga-eme. Maka ọ bụrụ na ịkpọghị oku nri, ihe o gosiri bụ na ịdị anya ụfụ, ịdị anya ukwu, ị naghị ịdị akpịrị ogologo, ma ị dịghị achọ ka gị na mmadụ kee ihe ọbụla ị nwere. Nke ọzọ bụrụ ịgara nne na nna gị ozi, ịgara onye ọbụla tọrọ gị ozi. Ọ bụrụ na ezie gị ozi, ị na-enwe mmasị ịgara nne na nna gị ozi, ka bụ ndị na-atamu na ọ bụrụ na ezie ha ozi ha na-atamu, ọ bụrụ ezi omume. Ọzọ bụrụ iburu ngwa nne na nna gị. Ọ bụrụ na ịhụ nne na nna gị ka ha bụ ngwa, ma ifu onye tọrọ gị ka o bu ngwa na-anya arụ, ịgbaga nara ya ngwa ahụ, ịgba ọsọ nara ya ngwa ahụ. Dịka nwatakịrị, ị ka nwee ike karịa nne na nna gị, karịa ndị tọrọ gị. O gosikwara na ịbụ nwa na-azụ azụ. Mgbe ị gbara ọsọ ganarị ya ngwa ahụ, bunatara ya ngwa ahịa o jiri nata ma ngwa ọrụ o jiri nata, o gosiri na a na-azụ gị azụ, na ị nwere nsọpụrụ n'ebe ndị tọrọ gị nọ. Ọ ga-emekwa okenye ahụ ka o wepụta ihe ahịa nye gị, iji wee kelee gị na ome ahụ ị mere. O nwere ihe mụtakwara ọzọ taa? Sonyekwa m na agba nke atọ ka anyị mụwakwa omee n'ala Igbo.